onwa keke ibere. Adokwa mumma. Na afuzengi this year surprise. Ina akpabu n'isi last year ni throughout last year. Iwu biseli isi gi iwu ibu onye ofuma. Maka emezi izi kpo isi this year. Oboko obelife obolo obelife. The temple na eziokwu last year akpa m isi kpa anya ofuma. Yes. But due to one thing or the other, well, especially gbasara ụmụ nwanyị. Last year niile we been gafel onwa. I want to have a taste of you. Mbo ụmụ nwanyị. I'm na agwa gị obolo obelife. And then we go na gbasara ụmụ nwanyị abụrụ obelife. So we bata this year. Yes. Si ka mkpụwa isi. Ka mama ya benata. Obakwu ya bụ na obenata. Obenata akwa. Even now, I still want to have a taste of you. What ka hata gị? Nah, obuzi by force. Na makwa mo. That's why I say, only year like last year na abaisi. Only year save te do to na. Oh, savings niile wo ọrụ ebe ụmụ nwanyị nọ maka na I like ya nwanyị ya spend it. Or like kwuo ga like. I can spend it. Owo ụmụ nwoke. Ha. Mana nwenugo ka isi nwee experience like nwanyị ibiso gị ndụ anụ arụ n'ike nke ndị oyibo na-akpọ rape. Ụdị ife ahụ adịnugo na ndụ gị. Ebe na-akwa. The thing is that na last year, in August, I could still remember this. Nwayọ ama m ka ọ na-adị. The trauma ya na-eso. The thing bụ na just one day ka m pụtakwa na-aga o. Just na-agakwa. Amara m ụmụ nwanyị na-abụpụta ọnwa nkwụrụkwa nche na ọka ekene si ha. Hi, as usual. Ya ihe na-agwa gị ndị anụnwa wee gụgba m. Nche nọ na-asịba ka ihe na-eme ka ndị abụrụ mbaba n'ọfịa. Jesus Christ. Jide obi ya aka. Ndị wee bụrụ mbaba n'ọfịa. Nsị ka ihe na-eme. Ebe ọzọ m nweta onwe m bụ ebe ndị aja ọsọ na-ata m riri. Efata m adịrọ mma. I swear. Today say na fatacha am 3 days. A whole 3 days. Ebinite nwere m ọtọ ga ije. Yeah, I understand how you feel. Ejede m ọsọ m nwego that experience. Maka nke m bụ ụmụ nwaanyị na-atọ. Ọkwa idike mana nwoke na-asọrịrị pịa kpam. Agụgbarụ m. Pịa ebe nwetazi onwe m uncompleted building. Ifezo m bụ na ọka nwere nwa okpu na fa bụ enyi dị m n'elu akpa. Ọkwa ya ka ha ji eweziga ndị aka ata m without. By now, I'm palu 50 liters. Then I chum bolo meji ejogbo infection. I was once in your shoes. Oh, George Idobi Gaka. I just now bump ki higher leading nature. This thing messy. Up till now, no abuna to say pop. Ujana to Iguana. People no yoga bolo. People no yoga bolo. And then down where Hannah better, my dear better. I got touch on mother me on young walk. To this thing, I got on media for 3 days. But what I mean, he knew. It's your police. Can they want police on your camera? Look, one evidence. One evidence. Without evidence, you go explain tire. Hey, just lady, oh, hey. Oh, look, when no more with a voice about out. We who wine at Azumuka de Roma. This 2024 of that voice about out. How justice for more call Bona wine tiny, ya debut man a comment section. Justice for Moke. What is too much? What is too much? Also, Moke Tobazere sit a buonia. If I be fanga, but yeah, you put it. What kind of mother now? Yes, they could tell me, I don't use side. Look at another vacation, never me, vacation, never me. What didn't why you? Can ask him that I should keep quiet. No wonders, was we feel who can, Emma. Let's not I won't get on a war mode. But Jilumayo, if the quapo to Irugidi now, Mazeki, this. It was a form as a fence. Hey, sorry, I will go now near the side. Oh, you can hear John with two wagon bosses. I continue this interview. Oh, all right, no problem. Go no, you're gonna get voice about out. Yes. Even wine at Azum work at the Roma. Maybe some madam to Anwaronike. Age my own personal experience where I'm well. Madinato. Don't want them all. All right. Thank you to one again. All right. Before Babuni Nation, you Nayana can not keep it. Before why I'm a burugi. Become worker. On your bonatanike. Moyatanike. Voice out. Voice Anya out. Tag for the girl. Kaijan worry about you. Thank you.